ụmụ ibe ekene m unu, ndị Igbo ndị ọdịnala ekene unu, ụmụ ibe anyị ekene unu. Anyị nwa bụ ndị ọdịnala, ndị ndozi ọdịnala. Gụchakwa anụ ntị unu agụcha, ndị ndozi ọdịnala, ndị kwere n'ihe otu kwuru. Anyị nwa bụ ndị ndozi ọdịnala, ndị ndozi maka ọ naghị afịa ahụ ndị Igbo akọrọ buru mmadụ kpagarịba. Anyị nwawo ndị ndozi ọdịnala, ndị kwere n'ihe otu kwuru. Anyị si ka anyị wetara na ozi ọma nke taa, mana tupu anyị ejebe mgbe ọbụla anyị na-eje ebe ọbụla anyị na-eje, anyị ga-ebugodo ụzọ wee gaa ọfọ, kene enu kene ana, kene ikwu kene ibe, kene eke kene oge kene afọ kene nkwọ, kene ndị ọkpụ na ndị egede, kenekwazie ndị ndozi ọdịnala, ndị kwere n'ihe otu kwuru, ndị nụrụ ezi ozi ọma kwere. Maka na ọ bụrụ onye ọbụla ga-anụ ozi ọma kwere, a na-ekwuye ndị mmadụ anaghị aghọta. For you to vibrate high, ị ga-amara eziokwu. Ịmara eziokwu nwanne, gbaba mbọ, because itobeghị. Ọ bụrụ na ịfụ eziokwu ịmara ya, gbasibe mbọ ike, maka na itobeghị. Ejighị ebuka m ibe anyụ nsi ukwu, ejighị ebuka m ibe anyụ nsi ukwu. Onye furu eziokwu mara ya, onye aha bụ onye toro eto. Maka na ọdịnala ihe anyị na-ekwu bụ eziokwu Chineke. Aga m agwa unu okwu taa, ngwasị unu okwu taa, onye ọbụla na-anabe ya o chewe echiche ka mmadụ. Ị ga-esi ozi ọma ọdịnala ịnụkọrọ onye ọzọ. Ọsọsọ ozi ọma ọdịnala ya ga-achụpụ ihe ọjọọ n'ala Igbo. Ọsọsọ ozi ọma ọdịnala ya bụ n'ala Igbo ga-adị mma. Enwekwa ihe ọzọ na-emere onwe unu. Onye gbatịa ọsọ gụọ maịlụ, emecha ịkpọ m na fon kọwara m. Sọsọ ozi ọma ọdịnala ya ga-emekwa ala Igbo ka ọ dịrị. Maka onye mana ekwu ha ana, maka ndị be anyị sọsọ ofu ihe na-ewute m ede ndị be anyị n'ọbụna ha achọghị inye eziokwu a chance. Mepee obi gị nye eziokwu a chance ka eziokwu take his place. Ndị be anyị agara ekwe. Ka anyị na-agagodi, nwa bekee si unu na nna nna anyị ha amaghị ihe akwa eziokwu. Unu na-ata akara, onye ọbụla bụ onye Igbo na-ata akara. Gịnị bụ akara? Gịnị bụ akara n'Igbo? Akara nke a na-ata ata. A na-asị ụmụazị bụ ndị nta akara, ụmụazị bụ ndị nta akara. Gịnị bụ akara? Akara bụ ọnụ ọgụgụ. Akara bụ ọnụ ọgụgụ maka mgbe ị na-akpụrụ akara na-etinye n'ọkụ, ọwa ofu abụọ, ọya bụ akara. Den nta bụ ụmụ obere ihe pere mpe bụ nta. Ọya ka a na-asị ndị nta akara, nke ndị a na-akụziri ka esi agụ ọnụọgụ. Ndị a na-akụziri ka esi agụ ọnụọgụ, ọya bụ ndị nta akara. Ndị asị anyị enweghị ụlọ akwụkwọ. Ndị asị anyị enweghị ụlọ akwụkwọ. Ọkwụ na-asị aka nri, unu na-asị aka nri si aka ekpe. Kedu ihe bụ aka nri na aka ekpe? Onye ọbụla na-ekwu ya mgbe ọbụla. Aka nri ma aka ekpe m, kedu ihe bụ aka ekpe? Gịnị bụ aka ekpe? Mana gwa m na ndị Igbo nsogbu anyị nwere abụrụ ọ bụ amaghị asụ Igbo. Ọ bụrụ na anyị ma asụ Igbo ya karịa inwe nsogbu, because asụsụ Igbo anchored on creation. Anchored on creation. Ekpe a na-eme ya n'Igbo, ha si unu na ọ bụ ndị efik, ndị ibibio nonsense, wee ghasasị unu anya. Mgbe ndị Igbo na-asị aka ekpe, gịnị bụ aka ekpe? Aka ekpe ọ bụ ibibio language? Aka ekpe ọ bụ efik language? Gwanụ m biko, ọsị ndị a na-eme ekpe nonsense. Iru ha 7 years na ụwa anụ wee pụtara apụta. Just ka m gwa unu, based on creation, once iru 7 years your brain divide, okewa. Ịmarago evil and good from that moment. Science prove it. Ịmarago evil and good mgbe ibido ihe a na-akpọ primary school. Ọ ya bụ ekpe, ya bụ initiation to ekpe, bụ all school ka ọ bụ ụlọ akwụkwọ. Nothing more, nothing else. Asị nnọkọt. Ihe a bụ ụlọ akwụkwọ. Ịgụsie ekpe, ị gaa na ndị iru ha 18 years, eme gị initiate nze na ọzọ. Ụlọ akwụkwọ secondary school. Ịgụsịa nke aha, ịbazie njọkụ, which is university. A master's the universal cosmic law, natural force of the universe.
normal thing ndị Igbo na-emere onwe ha. That's why ndị Igbo ji wee so intelligent because ihe na-akụziri mmadụ nwanne onye ọbụla gụchara ekpe gụọ nze na ọzọ gụọ njọkụ onweghị onye ga-aka ya ma ihe n'ụwa. Quote me right. Onweghị onye ga-aka because onweghị during that time enwere ndị nwere ya. Nobody had this thing. Like eji agwụ na anyị develop Egypt ọ bụ because we are choosing. I abụghị Israelis. We are not Jewish people choosing people. No, we study the forces of life then use them. I studied the natural force. I use ha wee mee educational institution because na ya chọrọ ka ndị nkịtị mara anyị asị ya na ọkọt ọ bụrụ kọt ọ educational system ka ọ bụ ọ bụrụ ndị kọt ọ sị na ndị na-ata ọya ka m gwara na ịta ọjị adịrọ mma ịka njọ adịrọ mma because why these people na-aka ọjị na-ata nzu na ọha nwa na-eme nze na ọzọ agbagharị ha mara ihe bụ nze na ọzọ they don't know it. Ha mara ihe mbụ njọkụ ha mara ihe ọ bụ. Ọjị wụ just a coded word. It's an allegory. Ọjị ahụ iji n'aka wụ njikọ ọwụ njikọ ka ijikọta okwu ị na-ekwu n'ọnụ ya ka a sị na a na-awa ya awa ọya ka eji wee sị na a na-awa ya awa ka ijikọta okwu ị na-ekwu n'ọnụ okwu ahụ ị na-ekwu n'ọnwụ ọfọ na ogu ọya bụ ịga ọfọ ijide ọjị ahụ n'aka to bound okwu ahụ ị na-ekwu ka to bound it to bound okwu ọ bụrụ na ịba ndụ nwa dị okwu because of ogu na ọfọ that your mind is pure na justice ihe ahụ ị na-ekwu n'ọnụ na your mind is pure then the mind will open gazie to mmụọ activate the mmụọ ọ bụrụzi ịgọ mmụọ then ihe ọbụla ị na-ekwuzi n'ọnụ a na-eme eme ihe ahụ ị na-ekwuzi n'ọnụ a na-eme eme because ihe are natural force and we control them. So how do you control it? Onye enwe ihe ọ bụ enwe ihe ọ na-akwafu. Onye ọbụla bụ onye ọjọọ mmụọ anaghị aza gị oku. Onye ọjọọ can never get anything. That's why iburu ọjị n'aka na-akọgịrị ị na-ekwugheri ịkpara ọjị n'aka you are just deceiving yourself because the force cannot work. Egbe nna gị si egbe bere ugo bere nke si ibe ya ebe na nkukwa ya ọ na-agwa gị ifin nya nwa na onwe na ọgwụkwa na ọ si nye ebene ka ụkwụkwa ya. So because ndị ochi na ndị amakpara ọjị n'aka na-akọgịrị ndị ochi na ndị amakpara ọjị n'aka ị na-achọ onye ị na-egbu kpara ọjị n'aka buru ọkụkọ na-egbupụ ọkụkọ ọbụla afụrụ egbupụ isi ọkụkọ ọbụla afụrụ egbupụ isi mebisiere mmadụ omenala ebe a mebisiere mmadụ ọdịnala ị ka na-agwa ha nke ha aka. Enwere ihe dịka Chukwu ihe nwere wuchi ihe nwere wuchi ọ bụrụ Chukwu chi came out of friction because ọ bụrụ na anwụ ahụ unu na-ekwu anwụ bụ the energy that creates. Ọ bụrụ anyanwụ ka a na-ekwu okwu a na-ekwu okwu anwụ bụ afa ya anwụ ọ bụrụ Chukwu is based on church is Jesus Christ. Chukwu bụ Jesus Christ. Onye ka ị na-emekpesi ekpere isi in Jesus name we pray amen. Don't you see ị na-anụ ihe Chukwu bụ Jesus Christ. Ihe ndị Igbo nwere bụ Chineke. Anwụ bụ the energy ka ihe bụ energy something that cannot created or destroy. Una na-anụkwa bekee ka una na-anụkwa Igbo. Anwụ bụ energy. That's why ha ji sị gị na solar energy because nwa bekee dị trickish una anaghị aghọta bekee. Sun is the light that anwụ aha anyanwụ aha the light ka a na-ekwu maka ya. They never tell you what is inside the light. Ha pụtara sị gị na enwere solar energy. No vibration of the sun. No ya na vibe. No you wanna send all those things. Na na wanna activate atom. No you wanna activate atom. No the vibration of the sun. Na ka ụdị ihe ndị a na-eme ha. Gịnị wụ sun? Enwere ihe wụ sun. Sun bụ ọkụ. Sun bụ ọkụ. That one ọ na-acha acha. Ka ihe mere o ji acha. Igbo anaghị asụ ụdị obego nonsense ahụ. Igbo sị gị na anwụ something that cannot die. Ọ bụrụ about the light ka a na-ekwu okwu. There is energy inside that sun ị na-afụ. There is energy inside the sun, not about the sun, not about sunlight, or not about sunlight. Ndị Igbo si ọwụ anwụ. Sunlight was anyanwụ because sun send this and receive. Anyanwụ na-esend na-receive. That anya ha anya ya ha na-esend na-receive. That is attraction and repulsion. Ọ ya bụ anya. Anwụ bụzi mmụọ na onwe ya. That anwụ aha is the energy that did everything. Because why moon do represent emotion?
Why? Because e condense go the lower vibration of the sun or ya bụ the moon, ya bụ ọnwụ. Because all lower vibration cause condensation. That's why mgbe ọbụla na ancient days they use that feminine principle for deceive and this, because all condense into emotion. Ogozie moon wee bụrụ opposite of the sun, all lower vibration of that the same thing, that the same anwụ ha. Ọ bụghị nwoke, ọ bụghị nwaanyị. Mana unu anaghị aghọta allegory. You don't understand allegory. Anwụ bụ energy that creates everything. Nna gị ha ma, mana because nwa bekee want to deceive you, then gave you Jesus Christ. Ka ihe Jesus Christ, the sun. You see, now abịa n'obi Jizọs sere gị ihe na-acha gịnị ka ọ bụ na the justice that can take you to this house is here. Ọ na-acha n'ikpeazụ edebeziere gị anyanwụ, adaghịzi anyanwụ n'isi disk, sun disk, then show you every symbol but you cannot hear. Ancient Egypt gosi gị falcon agụ nkwụ, onye nwere agụ nkwụ nwere isi, mmadụ nwere agụ nkwụ. Ọ sị gị na before man can ascend to that, to be a god like, na your mind will vibrate like that is that falcon, that agụ nkwụ. For you to see this place you must be like agụ nkwụ. Agụ nkwụ na-efe high, ọ na-arị n'enu to you to vibrate high. Ichi ije ebe ahụ you can go. That's why nna nna anyị ha ji wee set this 4 level of education to ascend high. Nna nna anyị ha set this 4 educational system to ascend high. Onye ọmara anyị ji wee bụrụ savior na create. If you go the process we begin to create. This is the reason why we create. This thing m gwara gị nyenwa controls moral behavior. Force dị n'ụwa bụ all friction. Iweta machis, iweta mkpa machis, ịkpa ya, all friction. Friction need something to cause the friction. That is where chi comes in. Chi is not the first. Chi comes in out of friction because iweta machis, iweta mkpa machis, fire or ignite a fire. So something must cause the chi to ignite, either gravity or magnetism or somebody. Oya keji esi na mmadụ bụ chi ibe ya, because nna nna anyị ha mana, because they have studied them based on observations. No distance. Ụwa abụrụ ihe ahụ unu na-eche, because unu ji igbo ebe ọbụla a na-agba ọsọ sports, a na-agba egbe gbaa before agbapụ dị ọsọ. Nwa bekee si go big bang. They are talking about the beginning of the race. Ka a na-agba ọsọ, the journey of the soul. Big bang bụ the journey of the soul. Ụwa ọwụwa anyanwụ, awamoji, awamoji, ị na-awa gota, ọwụ ị na-awari ya ụzọ. Ọya ka a na-ekwu maka ihe ụmụ ibe. Gosi m ụzọ na zi m ụzọ abụrụ ofu. Zi m ụzọ bụ show me the right way. Gosi m ụzọ, show me anyway. Show me anywhere I can look for myself. But zi m ụzọ bụ show me the right way. Unu anaghị anụ Igbo ụmụ ibe. Ha niile abụrụ ofu. Ọ bụghị ihe ọbụla, ihe Igbo niile na-asụ asụ. O dependere ebe ị na-asụ nye, ọ mara ihe o representịrị, mara ihe ọ pụtara. Life is simple. You can create if you base on this science of your ancestors. Nwanne enwe ihe ga-anye gị n'ụwa. Enwe ihe ga-anye gị n'ụwa. Ihe nyere anyị because I am this language of our ancestors. I am Maria. That's why I nwere ihe anyị na-emepụta n'ụwa. Had it been we know them, anyị kara ị na-emepụta ihe. Ụwa bụrụ earth bụ anị. Ụwa bụ the explosion ha na-ekwu maka ya, the beginning of the race. That nọ na-emachi ịgba ọsọ, agba egbe, pam, the race bido. So the universe ị na-afụ, the universe bụ ụwa. Onye bank ihe niile a na-eme imirikiti a. So anwụ anyị na-afụ, anwụ bụ the energy that creates, not anyanwụ. Anyanwụ is the eye that send, which they call sun ray. Gịnị wụ radio? Radio came from Ra. Gịnị wụ Ra? Ra wụ energy. Eye of Ra is the anyanwụ. Egyptians, we created them, we called it Ara. Gịnị ka a na-akpọ ọra n'Igbo? Ọra wụ ike, ọkwa sị na igwe bụ ike. So energy, ọra, ra, anyanwụ, anwụ, onye ka a na-ekwu maka ya. Egypt kpọrọ ya Ra. Gịnị wụ ọnụ? Ọnụ wụ onunu a portal way to a different dimension.
ebe ọ na-eme ịba enwere ụzọ esi apụta ya. This is ọnụ a different dimension. Ihe a bụ ihe nna nna gị debere ga-edebere. Anyị nwere university ịgụsị anyị njọkụ ịpụta onye gụ na Harvard agaghị aka gị. Onye gụ na Harvard agara aka gị ma ịgụsị ya na njọkụ pụta. Ndị abịa jide ihe anyị niile si na ihe ndị arụsị nke a mere nke a ihe nke a na-akọgịrị. The best school on earth from us the system of education created from this 14 I told you now. From this 14 the system of world education created from ntakara to ekpe, from ekpe to nzenozo, from nzenozo to njoku. That is for system of education n'ụwa. There is no other one. There is no other system of education on this earth. Because we don't have, if we add one, then we add. How copy? Gịnị bụ anwụ? Anwụ bụ something that na-anaghị anwụ anwụ. Gịnị bụ energy in English? I tell you, they stole your ancestors' philosophy. Energy that is something that cannot create nor destroy. Gịnị bụ force? Gịnị bụ force? Force bụ ike. Gịnị bụ ike? Gịnị bụ ike? Ọ ihe a na-ekwu maka ụmụ ibe. Chi bụ ike. Gịnị bụ chi? Chi came out of friction. What is friction? Phenomena. Phenomena. Something can move. Something must move chi to work. If not, chi cannot work. So, deceive no one. Don't deceive yourself. Christ is not a human being. They are talking about energy, sun energy. Because the sun energy, the body is the energy that harbors the body. The body bụ the mmụọ na-akpagharị. Then it is a disk named the symbol of sun. The energy that create. Tinyesere gị n'obi gị here. The heart na shine. That here about the justice. From here you can become higher self. Justice is not about good or evil. No. Justice is not about good or evil. Is to ascend. Use your mind. Use your mind. That's why you were for a symbol of justice. Ji mma n'aka, jide scale n'aka. O ji mma ebe a, jide scale ebe a. Ọ bụrụ about good or evil. Because once you condition and discipline yourself, you know what is good and what is bad for yourself. Ọ ya ka a na-ekwu ụmụ ibe. Ndị Igbo build the highest institution on the earth. Ana m ekwu ọ bụrụ itu ọnụ. Ana m eshow unu examples here. Agụgụ m gị ihe bụ ụwa, gwa gị ihe bụ chi, gwa gị ihe bụ ike, gwa gị ihe bụ anyanwụ na anwụ. Anwụ na anyanwụ abụrụ ofu. Ọ ya ihe eji akpọ anwụnta because anwụnta bụ eletrik. Ọ ya ka iji afụ mmụmụ ọnwa. Enwe ya na-akpọ mmụmụ ọnwa na Igbo. Mmụmụ ọnwa bụ ọ na-ebu ọkụ n'ike, ọ na-aga n'abalị. Ị na-afụ na ọ na-enwe ọkụ pum pum pum. Anwụnta na-aga, ọ na-ebe nwee. Gaa n'okpuru high tension. Ọ na-ebe nwee. So anwụnta bụ electric energy ka ọ bụ. Anwụnta bụ energy. That's why we call it anwụnta, maka ọ na-aṅụ ọbara. Sun na-aṅụ ọbara, anyanwụ na-aṅụ ọbara. It feeds on your blood. Because anwụ na-acha heat na-eme gị, ọ na-amị gị ọbara. Ịṅụọ mmiri akpịrị akpọgbuo gị na nkụ. Ịṅụrọ mmiri akpịrị akpọgbuo gị na nkụ. Ọ dry ya ga-ekube. Ọ ya ka anyị ji akpọ ya anwụnta. Butterfly nwere solar energy na nkunye. Solar energy. Most of this insect bucha energy akpagharị. That's why ha ji agba gị. Ha gbaa gị because ha nwere electricity in them. Every living thing with electricity. Every living thing. All depends the level in them operate. Even human being include. A na-ekwu chi ndị mmadụ emezie baptizim si Chukwu is Jesus Christ. Jesus Christ ọwụ na ịmadị ihe a na-ekwu maka ya is better. Mana for you, Jesus Christ o white man with long hair yiri efe ụmụ nwaanyị na-akpagharị. Nwa bekee yi efe ụmụ nwaanyị. Ọ ya bụ ya Chukwu. In Jesus name we pray, amen. In Jesus Christ we pray, amen. Ihe ọbụla agadi nwoke wasie ọjị ọ sị n'afọ Jizọs. Ihere anaghị eme anyị. Agadi nwoke wasie ọjị ọ sị n'afọ Jizọs. The case abụrụ about Chukwu or not Chukwu. The case is why they created Chukwu at the first place. That is the reason. Ọ bụrụ about onwere some energy somewhere or some one sky daddy somewhere or some one white man with long hair. No,
That is not the case. The case is they created Jesus in Igbo. The name of Jesus in Igbo is Chukwu. So stop looking for Jesus name in Igbo. Afa Jesus in Igbo bụ Chukwu. Mary bụ nne Chukwu. Ọmụ kwuru ya. Mary bụ nne Chukwu. Paya ka a na-ekwu maka ya. Asị na Jizọs abụrụ Chukwu. Bụ Chukwu. Onye bụ Chukwu. You say Jesus my Lord my God. Ogburu ole ka ị na-ede ihe na Facebook yuzuo afa Chukwu? How many times you write on Facebook and use Chukwu's name? Use Jesus every day. You go to church and use Jesus everywhere. Ịpụta na-agwa m na Chukwu dị. Where is the Chukwu na? Ikpeti ekpere isi n'afa Jesus isikwa m na Chukwu. Ihe ahụ deceit. You are deceiving yourself. Mmadụ deceive onwe. Ịga ọjị isi n'afa Jizọs, irisie nri isi n'afa Jizọs, ị na-aṅụ aṅụ isi n'afa Jizọs, ị na-anyụ anyụ isi n'afa Jizọs, ị na-agbụ agbụ isi n'afa Jizọs, ịpụtakwa isi na Chukwu dị. We must respect. Who is the Chukwu then? Why did that for Jesus? Where is the Chukwu when you are calling Jesus? In Jesus name you pray, amen. Ịpụtakwa isi na Chukwu dị. Because Chukwu bụ Jesus. Life and direct. Emere gị pọpị. Emere gị pọpị. And nna gị si ya anwụ bụ energy a na-ekwu maka ya. Anwụ create everything. You have been deceived. Anyanwụ abụrụ anwụ. Anya anwụ abụrụ anwụ. Then ha gwara gị about radio. What is radio? Radio. Yeah, two names ka a na-ekwu maka ya. And everything is radio. Television is radio. Ọkwema. Mobile phone is radio. Because all radio wave ka ha na-use. Gịnị wụ radio from ra? Gịnị wụ ra? Energy. Ra bụ energy in Greek. Nyanwa bụ ọra na Igbo n'afa language ọra. So ụmụ ibe mgbe nna gị na-eme ha gbada anya n'anyanwụ na-ekwu okwu, they know what they are saying. But ndị nwa bekee bịara sị gị you are worshiping white man. Your ancestors never worship nobody. They never worship nothing. But they know that na anya anwụ bụ the eye of the creator. Because anwụ is the creator. Then anyanwụ is the eye of the creator. Then give honor and glory to the creation that create. And you being the participant and co-creator, you venerate. Nwa bekee abịa. Nwa bekee ma ihe ọ na-eme. Nwa bekee wrote the book. Nwa bekee ba ihe ọ na-eme exactly. Nwa bekee mana nature goes with justice. So nwa bekee follow the justice and give you literal nonsense. Nwa bekee give you white man as image. Nwa bekee know that white man is nobody. Ihe ahụ for movie. Nwa bekee mana that picture of Jesus is movie. Nwa bekee knows it. Nwa bekee knows that that man is movie, picture for movie, television, nothing more, nothing else. Mana ndị be anyị bụ orie na-akpagharị obere wọl okosa na yard ya, okosa n'ọnụ, okebe ọbụla okosara, okonye na moto, okonye n'onu, okonye n'aka, konye n'ụkwụ. O nwere ndị na-agbasi nke a rosary nke a na-adị na-ebu cross o buru na-akpagharị. Mana nwa bekee mere ya eme ma ihe o ji mee ya, because there is nothing there. The body you see is symbol of every human being. Every human being. The disc in the top is for the one sun. Enweghị anyanwụ na-abụ sọsọ ofu ka enwere. That body ahụ the body, the energy of the God. Ị na-ekwu maka ya. The energy that this body you have is a condensed energy. Anwụ ha na-ekwu maka ya. Oya ha. Then the disc. Because ọnwụ ngụ hapụ the mmụọ. You are harboring the mmụọ. Because ọ bụrụ na mmadụ adịrọ ebe ka mmụọ ga-anọ. Mmụọ ga-anọ na invisible na. Mmụọ will be invisible. So for more to be visible, only the body. So for you to attain this disc, for you to descend, because all condensed emotion okay, lower vibration of anwu ya descend to moon, to earth, because all condensation process condensation process, nothing more, nothing else. So more you go down, lower you become. You vibrate so low. Onye mere anyị ji were this condition mmụọ wee nọdịzie n'ime anyị na-achọ ka ọ kpọrọkwa anyị dogo anyị elu anyị na-etuzugharị jụ anyị na-esi ọnwụ a na-azụ anyị ndụ anyị na-esi ọnwụ ọkwa ifu this 14 ndere ebe a this 14 na ọ ebe a bụ the source of every education on this earth. Every education on this earth came from this place. Nta akara ekpe nze na ọzọ na njọkụ onwezi another educational system nke a wụzi ya adịrị ya adị onwere ebe ọkụ ụmụnne.
so onye ọbụla gwara gị na chi bụ God isi ya chukwu nsogbu adịrọ. Chi bụ God but based on what God? Based on what God? Chi is the one within yourself. Is a friction, you ignite it. You electromagnetism and gravity make it possible for the movement. Then nginwa control the movement because you are the ngwa anya. Ihe niile agụrụ afọ ebe a ma nwụọ ma mmụọ, because mmụọ bụ when the body take form, take shape to reason. Ọ bụrụ mmụọ. You got to go. And this iche but the signals in a total, because all wave God is a wave. Then for you to tune into this radio, you need the signal. Or you can iche. It was the signal through iche. You receive hani obure echiche. Ona free, ona emezi freaking, ona freak izi. Uburu gana wakati kati. Oya bu echiche, oya bu echiche. So here now they work like exactly like computer. Oh, like computer. Asị gị Chineke dị among the Chineke. Because chi nọ inside you, then nke nwa na-etoro na-eke. Ọ bụ na ọ bụ ha ugwu ka ihe a ga-eke ma ọ wuchati you. Ọkụ nwaanyị na-amụ nwa nye ya ara. So nke nwa na-ara nwaanyị nye ya spam n'ime. Hapụ ịra nwaanyị na let me see what will happen. Hapụ ịra nwaanyị mmara ma Jizọs go esi n'elu gbadata ebe a. Virgin Maria tụrụ ime na ejighị njọ. Mba, ọ kara ijere ukwu isi tụba mụọrọ ya nwa. Ọ bụghị Virgin Maria. So you are the co-creator. If you die, nothing exists. Onye ọbụla wuru homosexual na mmadụ agwụ. All the whole people wuru homosexual mmadụ agwụ. Evil. So ụmụ ibe ka anyị toonu anyị amarago ihe. Ọdịnala bụ ebe ndụ dị. Sọọsọ ihe nchodobe bụ the worldwide ndị Igbo. Ọdịnala ebe ọbụla anyị nọ. Igbo meeting mechie enwe ihe eji ya eme. Igbo meeting is of no use. Onwere uru ọbara. Unu na-eri ji mana Jenụwarị. Igbo meeting na-eri ji mana Jenụwarị ha rie ji. Egwe mgbe ha eri ji. Mmadụ a na-eme birthday ụka nwa eme ụka nwa eme birthday na-eche mbọsị mmadụ nwere ebu n'anya. Nwanne ọ bụrụ ihe anyị chọrọ. Anyị chọrọ ịdị formidable, ụmụ anyị abaa uru. Worldwide anyị na-anazi ya n'Igbo, anyị na-ana n'obiọma. Kwụsị ịta ndụ na ịtụ aja n'ome nonsense ya. Onye ọbụla anyị fụrụ n'aka nju na-ata ọjị, ọ bụrụ na aka ya adịghị ọcha, anyị were ndị ọjị aha tinye na katapọtụ gbapịa ya anya. Ọ bụrụ na aka ya adịghị ọcha and ọ maghị ihe dị, the worst thing is that these people don't even understand the symbol of the ọjị. That is the worst. Ọ ghọtadịghị ihe o ji n'aka. Ma onye na-aka nju ọ ghọtaghị ihe a na-akọ. Onye kpuru okpuru edi iri isi agụ, ọ pụta ọtịa wụ nze na ọzọ. Ọ maghị ihe bụ ọzọ, ma ya fọzikwa nke bụ nze. Onye afọ ya bụ njọkụ. Ọsị na afọ arụsị o chenjie zabazie Michael Benson na afọ njọkụ bụ afọ arụsị maghị ihe a na-akọ. Ọụkwụ a ka ebule ga-eje eje ụmụahịa ụmụnne m. Ọụkwụ a ka ebili ji eje ụmụahịa. Anyị bụ ndị ọdịnala, ndị ndozi ọdịnala kwere n'ihe okwu kwuru. Sọọsọ ofu Igbo ka e nwere n'ụwa. Igbo adịrị ịbụọ. Igbo adịrị ịbụọ because Igbo bụ ndị kwere na Igbo. Igbo wee protocol. If you agree, you go with Igbo. Simple as ABCD. Nothing more, nothing else. Ọsọsọ ya bụ ike anyị. Ọdịnala bụ ike anyị maka information anyị ji ha ejiri ya. Isoro ha ịwara ha odibo. Mana information nke anyị ji nwe onye ji sọsọ ndị Igbo ji. Ifu na ọ dị mma. Anyị na-eme n'Igbo. Our culture Igbo. Ofe anyị Igbo. Egwu anyị Igbo. Asụsụ anyị Igbo. Sayensị anyị, teknọlọji anyị Igbo. Ụnụ afọ na ọ dị mma otu ahụ. Anyị ji na-etu ọnụ. Ịjụ anyị kedu ebe o si ọsọ wee onye Igbo. Na ịfụ ya. Asị kedu ebe Igbo dị, egosi ya na maapụ, ọ na-amasọ mma. Ọ bụrụ ana Igbo amaka. Onwe onye ihe ọma sọrọ nsọ nwanne. Anyị abụrụ n'otu. Otu ana Igbo dị mbụ. Anyị emeghị experience o. Ihe a na-ekwu akwụkwọ ha fallacy. We experience Igbo land, fine Igbo land, we beautiful Igbo land. Before the war, go and ask before the war. We experience decent and vibrant and divine Igbo land. Anyị mere experience. Hapụ na akụkọ. Anyị makwa ihe ji anyị. We know what is holding us. Oya ka na-ekwu. Ozi ọma bụ ozi ọma nna nna gị ha. Ozi ọma abụrụ ozi ọma ndị ụka. Ozi ọma nna anyị ha nwa na-ezi ozi a. Soldier go, soldier come. Ancestors go, ancestors come. Ihe ị ga-amụta ebe nwere ebe ị ga-amụta ya n'ụwa. Ọ bụrụ ịtụ ọnụ, ọ bụ nke ndị Igbo. Oya ka njikwu na Igbo dị ire. Igbo dị omimi. Ndị Igbo nwere ebe ị ga-amụta ya n'ụwa niile na-abụrụ sọ ndị Igbo.
na-abụrụ sọ n'aka ndị Igbo ka ị ga-amụta na anwụ bụ ihe na-eke anwụ na-eke ihe ọbụla bụ anwụ na-eke ya. Don't look at the sun he deceives gị. Ọ bụrụ sun anwụ abụrụ sun, anwụ abụrụ sun, anya anwụ bụ the sun, yes, mana anwụ abụrụ sun. Anwụ bụ energy that cannot created nor destroy. Ọkwa ndị bekee ekwukwe m yo, bekee even said it. Bekee say that energy cannot be created nor destroy. So ọ bụ this energy na vibrate na create the force, you got to go out of friction, you got to. So ụmụ ibe, ọ ka mma ka anyị ji n'oge chọba ego ojii. Ọdịnala bụ nke anyị, jeenu mee ọdịnala, kpọọnụ kwuo na ihe unu ga-eme, ka agwa unu ihe unu ga-eme, ka unu fọọmụ ọdịnala ebe unu nọ, ebe ahụ ga-enyere unu aka. Ịchọ ịmụ ụmụazị na Amerịka, gwa anyị educational system, we give you educational system ka ị ga-esi azụ ụmụ gị. Bịanụ ka anyị meenụ katunu, mee katunu nke anyị, nwee our own decoder, wee zụọ ụmụazị anyị zụpụta ha mmadụ with a vibrant information na-ahụ ọkụ. Ụmụ gị apụta mara ihe, bụrụ ndị mmadụ na-eche uche ọfụma. Ọhụhụ ndị ị ga-akpọje isi ya gịnị wụ wọd ọsị gị earth earth. How can you create something out of this thing? How can you create something out of this thing? You mara ihe bụ ike, chi bụ ike, ị na-ekwu everyday, but practically you don't know what that means. But in ordinary, ị ga-ama ihe bụ ike, mara ihe bụ chi, mara ihe bụ echiche, mara ihe bụ uche, mara how these things interact physically, practically, observable truth, phenomena, something that you can observe. Anyị ga-enwe na ebe ahụ laboratory na ala Igbo nke anyị, nke mụ na gị ahụ. So ụmụazị anyị a ụbụrụ enweghị mgbe ọ na-adị late, it can never late. Na ụbụrụ ọ naghị adịrị ya late. Enwere level of late ọ na-adị, yes, mana ọ bụrụ maka level mmụta, olesi imeghe ụbụrụ isi gị, information abanye ofulu obe. Ọ naghị adị late, it's not over until it's over. So ụmụ ibe, kwado n'ọdịnala, ọdịnala bụ nke anyị. Ka anyị mee n'ọdịnala otu anyị si eme ihe ndị ọzọ, ka anyị mee ọdịnala otu anyị si eme ihe ndị ọzọ. Ụmụazị anyị amamihe kachasị ihe niile n'ụwa, amamihe kachasị mma ka e mee n'ọdịnala otu esi eme ihe ndị ọzọ. Fọmụ ọdịnala ebe niile n'ụwa, better for us. Anyị enwe decoder, enweghị onye anyị na ya na-eje. Anyị ememe science and technology, mee culture Igbo. Ọdịnala nwere a vibrant culture that can challenge the test of any culture on earth. Anyị na-eme nke anyị. Ọjị eme ya ọ bụrụ ihe nna nna anyị ha wepụtara ya, ọ bụghị onye ọbụla were na-egwu egwu. Ọ dị abụrụzie gold dị ire, maka ọjị dị ire ewerezie na-eme ihe egwuregwu. Onye ọbụla apụta enwe ebe ndị ochie na ndị ama gbakọrọ ọnụ, ebute ọjị, bute ose ọjị na-akọghịrị. Ọsọ ọjị is fire. Iwere ọsọ ọjị tiri n'ime ini ozu, egbe eluigwe gbaa, ozu ahụ apụta outside. Iwere ọjị tiri n'ime ini ozu, egbe eluigwe gbaa, ozu ahụ adọrọ n'iro. Ha mere ọfụ unu mmadụ one n'ime unu gaghị achịta ọjị, ịchịta otu ọjị, ịchịta ọjị nkatakọm na ọjị nke a, onye wetara ọjị wetara ndụ, onye wetara ọjị wetara nke a, onye nke a wetara nke a, onye nke a wetara nke a. Ochi na-ama everywhere. Unu amakwa na-arụ nna anyị. Ka Chineke mezie okwu, ka Chineke mezie okwu. Sọsọ ihe ọma, tọsọ ayụyọ nna anyị unu emenara m maka na amara na m gị nwa ka ọ ga-abara. Maka ka m si afụ ndị Igbo taa, ebere m na-emechitere ha. So ihe m na-ayọ unu ka ọ baara unu uru, ka ọ baara unu nwa, ọ bụrụ m nwa, ọ bagoro m nwa already. Ọ bụ obi ihe Igbo mere m, ihe ọdịnala mere m ka m chọọ ka ọ mere unu. Ihe ọdịnala mere m ka m chọọ ka ọ mere unu, ihe m na-ayọrọ unu. Maka ana m afụkwa unu na-ana, ana m afụkwa unu na-anwụ, ana m afụkwa unu na-ana, ana m I hear your cry. Ama m ihe bụ your problem, ama m ihe ị chọrọ, ọ ya ka m na-enye gị. Ndụ ahụ ị chọrọ ka m na-enye gị. Were ọdịnala a, ị ga-eji ebe uru. Ihe ọ bụla ị chọrọ n'ụwa ị ga-enwetanwu. Ọdịnala ga-emere gị ihe niile ị chọrọ n'ụwa. Hapụ ihe ndị ụka na-akọ, hapụ ihe ndị ụka na-akọ. Ọ sị na ọma ha onye gịnị bụ Chukwu? Ọ mara ihe bụ Chukwu. Ọ anwụ ka a na-ekwu, the force that create. Afọ ya bụrụ Chukwu, mana ejigo Chukwu wee jide gị n'ọrụ. Ọsị ndị a mara Chukwu, ndị asị na Chukwu adịrọ, ndị asị na Chukwu adịrọ, hapụ ndị asị na Chukwu adịrọ. Ọ bụrụ ya ka a na-akọ ebe a na-ekwu na the name they gave to you, ọ bụrụ ya bụ the real name. So
ọ bụrụ na afa m bụ Donso ị na-akpọ m Ifeanyị agaghị m aza, amagha m ihe na-akọ. Ọ bụrụ na afa m bụ Donso ị na-akpọ m Ifeanyị agaghị m aza. Ke ka m mesi aza? Mmadụ si afọ ya bụ Arọchukwu, ke ka Chukwu ga-esi na-aza afa mmadụ? Kedu ka Chukwu ga-esi aza afa mmadụ? Arọchukwu afa obodo, ke ka Chukwu ga-esi na-aza afa mmadụ? Ke ka unu na-akọ ya? Ọ jọwabụ ya na-agwa ndị mmadụ ha na-aghọta. Think anwụ ọ ihe a na-ekwu maka ya, energy, not even nobody. Onwere onye na-efe anwụ. Why be na-efe anwụ is better. Ị makwa na ọ bụrụ na-efe anwụ ọ ka dị better than na iburu foto onye ọcha dosa na ya adịghị na-efe. Ọ ka mma na ị na-efe anwụ odo ewu na ọkụ anya na ị na-efe anwụ i defend ya than na iburu foto nwa bekee tinyere gị na nsogbu ị nọ, gwụọ gị ịba, gwọsịa gị ka na-agwọ gị si na ị gaghị adị ndụ nwa mmiri tọgbọ iko, iburu picture ha nke ya na ya adịghị n'ọnụ Jizọs, n'ọnụ God, n'ọnụ God o, n'ọnụ God, n'ọnụ God. Can you see? Agwa ndị anyị eziokwu ọja because of God. You can never see that man. Ị gaghị afụ the God until you die, and ịnwụkwa ị gaghị afụ ya. Ịnwụọ you cannot see the God. Ị gaghị afụ ya ka ị dị ndụ, and ị gaghị afụ ya ma ịnwụọ. Only promise, you will live by promise and die by promise. Because ọ bụrụ otu ahụ ka o si arụ ọrụ, you have been deceived. Ọ bụrụ otu ahụ ka o si arụ ọrụ, there is a different way things work. Ị na-aga side ọzọ. Ala Igbo ga-adị mma, ala Igbo dị mma, all distracted ka we are distracted. Enweghị anything ọbụla dị n'ụwa na-abụghị material ka eji eme ya, nothing. And every material is in Igbo land. So why are you suffering? Ka ihe anyị ji ata ahụfụ ọkwa because na ya nwere information. All lack of information. Ihe ọbụla ma electricity, ihe ọbụla dị n'ụwa, ihe eji arụ ya material, matter. And the matter in every land dị n'ụwa, every land in this world there is matter in it. Nke anyị ọ ga-adịzi n'iche ụmụ ibe. Nke anyị ọ ga-adịzi n'iche ụmụ ibe. Mba, maka na a na-agwọ onye Igbo a sị na mmiri amaghị ọ naghị agba ọsọ. Ndị Igbo sị na ihe nkịta ji eso onye afụkwu bụ onye anyụ ọgbọ agbọ. Ndị mmadụ echekwa ma ezigbo inu bụ ihe ya abụrụ ezigbo inu. Nwanne, nkịta na-eri nsị ọ bụ ezigbo nkịta? Nkịta na-eri nsị ọ bụ ezigbo nkịta? Ọ ihe ga-ajụgodo onwe gị. Ọ nka ebe ahụ bụ inu. Ọhịa ihe ndị be anyị na-achọ ịkọwara gị bụ na nkịta na-eri nsị abụrụ ezigbo nkịta. Ọ bụghị maka onye afụkwu ka na-ekwu. Ma ọ bụ asị gị na ewu na-eso onye ji igu. Anaghị ekwu maka onye ji igu ka ewu na-eso, a na-ekwu maka na ewu dị iberibe na ọma okwu onye ahụ ji igu na-achọ igbu ya egbuo. Onye ahụ ji igu o ji mma o ji egbu ewu ahụ, o were igu lara ewu, o wuruzie ebe ahụ ogbupụ ya isi. Onye ha na-ekwu maka na ewu dị onye iberibe, na ewu dara iberibe, onye ha na-ekwu. Mana ụnụ na-afụ ya asị na ewu na onye agha chi igu ji ezigbo ihe. O jighị ezigbo ihe, na ewu dara iberibe ka a na-ekwu maka ya. Na nkịta na-eri nsị abụrụ ezigbo nkịta ka a na-ekwu maka ya. Ọ bụ maka onye afọ ukwu. Ọ ihe a na-ekwu ụmụ ibe. Ama m na ọ dị njọ. Anyị nọ na the hardest time, the most difficult moment in Igbo history. We know. But here I need the solution to our problem. Here I need the solution to our problem. Solution bụ ọdịnala. Ọ bụrụ ụka, ọ bụrụ Nigeria, ọ bụrụ steeti, ọ bụ ọdịnala. Ọ ya bụ ndụ gị. Nwanne, anyị mee ọdịnala ebe ị nọ n'ụwa. N'ala Igbo, ihe ọbụla anyị chọrọ anyị ga-eme nwunye nwanne. Rapụ akụkọ. Ọ bụ ihe ọbụla ka a na-ekwu n'ife. Ọ bụrụ ihe ọbụla ka a na-ekwu n'ife. Ihe ọbụla anyị chọrọ anyị ga-emenwu n'ala Igbo. Mba. Ọ bụ mgbe ọbụla anyị na-ekotere onwe anyị okwu. Mgbe ọbụla anyị na-ekotere onwe anyị okwu. Ndị Igbo ka anyị hapụzie na ike okwu. Ka anyị rapụ na ike okwu. O nwere ihe nkara ime nkwu ebe a na kọmiti suicide ma agaghị m ekwu ya. O nwere ihe nkara ime nkwu ebe a na ndị Igbo kọmiti suicide. Ọ bụghị mmadụ niile gere datin ga-anarụ ya adị ha. So nwe kọmiti suicide. So ọ baghị uru ka m hapụ ya ka m jebe ebe ọzọ. So ụmụ ibe, akwụkwọ ndị ọdịnala, our school educational system, nwanne, ịgụsịa na ọdịnala educational system, nwanne, enweghị onye nwere ike ịgwa gị ya nna gwa gị. Enwere onye nwere ike ịgwa gị na ndụ ahụ ị na-ebi n'ọwa journey.
na this cosmology ọkwa ha na a na-ekwu ya as a journey. Life is a journey. Life abụrụ ndụ. Life is a journey, not ndụ. Ọya ka a na-asị ọwụwa anyanwụ ọwụwa anyanwụ ọwụwa anyanwụ ụwa anyanwụ ụwa anyanwụ ụwa anwụ a na-ekwu ya everyday, a na-ekwu ya everyday. But our people anaghị anụ ihe. Nwanne anyị anaghị ekwu ya, biko iwe ewene gị, anyị agaghị ekwu ya. Ọ dị superior, ọ karịrị mmadụ ahụ. Enwere ike ekwu, enwere ike ime ya understanding. Nsọ ndị ọzọ nwere ike ịnwụ before eruo ya dị. So ka arapụ nke ahụ ga-ejebe ebe ọzọ. So ndị ọdịnala biko nụ n'ala Igbo, ndị Igbo nọ n'ala Igbo chọrọ ime ọdịnala, họpụta n'onwe ụnụ. Anyị chọrọ ka anyị were obodo anyị bụ ala Igbo, ka anyị build an institution that can take the time. Ụmụazị anyị anwụọ too much. Ndị be anyị anwụgo a lot and ha anwụgo enough, and our ancestors cannot take it anymore. Ha achọghọzi, our ancestors achọghọzi dị ọnwụ. Graveyard ejugo with Igbo body. Grave be ndị mmụọ is food with Igbo body. Be ndị mmụọ juru eju with body ndị Igbo. So ndị nna nna ya achọghọzi. Onye ka ha ji wee bịakwa ebe a na-ekwu ihe ha na-ekwu. Ja ka ha jikwa wee bịakwa ebe a wee na-ekwu ya na-ekwu. Ị na-afụ anya mmụọ, ihe ị na-afụ bụ anya mmụọ, ọnụ a na-ekwu bụ ọnụ mmụọ. Ọnụ wi na-ekwu bụ ọnụ mmụọ. Mụ na ga bụrụ ofu, anọghọ m na ya level ịnọ. Anọ m na level ndị mmụọ, ana m ekwu n'ọnụ nke mmadụ, mana anọ m na level ndị mmụọ. Ihe nna gị bụ ihe nna nna gị kwuru na ọ bụ nya ga-azọ gị ndụ. The only savior ị ga-enwe n'ụwa bụ ọdịnala. Onye sikwa na asị go and go just ya ga imetikwa ịbịakwasị na nọ nso gwara gị agwa. Imesie isi na nọ nso gwara gị agwa, because ana m ekwu ọnụ efu. Anaghị ekwu ọnụ efu ekwu, ndị ana m ekwu ọnụ efu. Ngwa ha gị ihe 100 million years, come and ask me, I will tell you the same thing. Nchetere gị mbọsị m gwara gị, nchetere gị mbọsị m gwara gị, asịkwa agwara m gị agwa. I told you but you refuse. What happened? Kedu ihe mere? Anyị na-afụ na ife afụ na nzuzo, mụ na ga nọ na the same level. Ịghọtago? O nwere ndị na-afụ before mee, nwee ndị na-afụ ka o mechara eme. So anyị na-afụ before mee. Prevention is better than cure. Mgbochi ọrịa ka ọgwụgwọ ya mma. Mgbochi ọrịa ka ọgwụgwọ ya mma. Ndị ụka bụ ndị nkịtị, enwere ihe dị ka ụka ụwayo. So mana ịnọdịzi na-ekwu maka ụka, waste of time. Ikwu maka ụka waste of time, because you can only defeat ụka by educational system. Ị gaghị defeat ha n'ọnụ. You can only defeat ụka through educational system. Ị gaghị eme nwunye n'ọnụ. So bara uru na, that's why I don't say it. Ana m ekwu sometimes ma ọ bụ na enwe ihe butere okwu, ihe bute okwu ekwu omie. Ihe m chọrọ bụ educational system ga-ese the pace for ndị be anyị ibu uru. For ndị be anyị ibu uru. Ụwa abụrụ ihe unu chere, onwe ihe dịka freedom n'ụwa. It does not exist. It's an illusion. Kebe ka ị na-efiri eje, onye ji gị aka, onwe ma gị chen. Enwere onye manyere gị chen, nwanne. Enwere onye manyere gị chen ka ihe na. Ndị Igbo na America, ha abụghị slave. Ha nọ na Spain, ha abụghị slave. Ha nọ na Jamaica, ha abụghị slave. Oruzie n'Igbo land anị nna ya, ọchọ slave. Oruzie na anị nna ya, ọghọ slave. Agwara m gị na enwere something dị wrong na our thinking faculty. Because of what? Because o nwere ihe ị na-eche n'ime gị na-abụrụ eziokwu na-deceive gị. You will think something that deceive you. Nwanne, mụ na gị gbaba ọsọ. Ihe mma eme bụ I will plan how to gbakarịa gị n'ọsọ. Ndị Igbo anaghị eche uche. They don't think. Nwa ngwọrọ bi na desert, ya ka onye Igbo nekasịrị anya sị na onye a bụ na ọ wụ slave to onye a. Onye a metụ onye ndị anyị na-akpọ na ha wụ your master. Before the war, o metụ nwaanyị Igbo aka, ọ naghị asazi ahụ. Ọ gaghị asa ahụ for 2 months. Ọ gaghị asa ahụ for 2 months. Ya ka ị nọkọtaziri jiri aka gị nnọọ ọnụ ijeri ede mee ya eze. Mezie onye eze, nwa ngwọrọ ka ibere eze n'ụdị agha. Because ọ dị ka ebe were mmadụ 20 tinye na drone mmiri dị. Ha na-azọzi onwe ha onye ga-ebu ụzọ wee pụta. Onye ga-ebu ụzọ wee pụta, ha na-abịakọta onwe ha ebe a, na-agba onwe ha mmiri, na-agba onwe ha mmiri, ontiri ha niile anwụọ n'ime mmiri ahụ. Ọ ihe mere ndị Igbo. Ha na-agba onwe ha mmiri n'ime dị drone, na-asị onye ga-ebu ụzọ apụta, onye ga-ebu ụzọ apụta. Ha agba onwe ha mmiri, ha niile mmiri eripịa ha niile. Ịjụzi ya, ọ sị na mmadụ mere. Na western world then deal with observable truth, scientific. You don't know. Mma agwa ụnụ one scientific now, and okwu a na-ekwu onye ọbụla will take it at sense
ọ bụrụ okwu iberibe n'anya ka nwe something na western world na Asia ka ngwa gị how west work ihe nchọrọ ịgwa gị na how the west work na the whole western world ị gaa na the whole prison na west ịchị ịma problem of a country go to the prison outside that country ndị ọbụla ifuru mekiri majority in that prison otu aka west shall work then the west will make the judgment ọ bụrụ about ihe ifiliri no ọ bụrụ about sympathy no ọ bụrụ about sentiment and this and justice ha emego justice according to that observation. That is science. The justice they will do against you at China prison ke ndị mekiri majority na China prison ke ndị mekiri majority na Thailand prison na German prison na Spanish prison na British prison na American prison then they will make judgment asị na ọhụrụ nwa bụ ndị ọjọọ ke ndị mekiri this state kedu ndị mekiri majority na this prison. So before ị na-ekwu okwu taa ya eze before you talk taa ya eze were ire gị gụọ eze gị ọnụ before ị na-akụghịrị akụghịrị were ire gị gụọ. Ọ bụrụ na ị gaa na China gaa Thailand gaa Bangkok gaa German gaa Spain gaa Switzerland gaa America then ị confirm cha DC prison mgbe ebe na-edewe ndị mere ihe ọjọọ ndị mere crime ị confirm ndị nọ na prison ahụ then no justification a ga-enye na Nigeria ndị were the problem in Nigeria but you don't think ị naghị eche otu ahụ. That's why ihe niile ị na-ekwu nobody listen to you because they see you as the problem. Ha na-afụ gị as problem with evidence scientific proof because ngụnwa na onwe gị don't do science proof ihe na-eme sentiment and emotion dị ha egbuo m ha ata m but based on their observation ọ bụ ngụnwa ka ha na-afụ na their mirror based on observation then see you in a mirror. Ya ka na-asị ka anyị change tactics but o nwere onye ga-ekwe ha be ha tụpụrụ ụlọ iche ịpụ ọkụ gheribe ha na justify kwa gị na adịghị na more book black book ma ọ bụrụ ha nwa black book ha na adịghị na their more negative book because of your character and attitude. Ha ya agwa ndị nke ọzọ cool down anyị maka anyị si we know how to deal with them atụpụrụ gị ọkpụ ị gaba after everything ị bịakwa I'm a peacemaker asị gị peace nke ahụ peacemaker na-ekwe peacemaker nwanne ihe m na-achọkwanụ ka nzọ ụnụ ndụ ọ ka anyị zụọ anyị nwaanyị ndụ maka anyị kọọ mamịrị ọnụ ọgba ụfụfụ mmiri dọrọ na-ejidọrọ nwa nkịta anaghị ekwu na ahụ m ezigbo mmadụ n'elu ọnụ your history iche ijenara ego na bank na western world ya na-echeki your record and n'ime ọdịnala ọnya ka iso ọ bụrụ na ị gasịa nta akara ịba ekpe ịgasịa ekpe ịba nze na ọzọ ịgasịa nze na ọzọ i wee ruzie na political class ya wụ njọkụ and this njọkụ ọ bụrụ na ị nwee bad record from all this history nwanne can never step there. So na bank na west ị nwee bad record anaghị enye gị loan. So ụmụnne jiri na iru unu gụọ eze ụnụ ọnụ ịchọ ka west nyere gị aka gogodi the whole prison yard nọ na the whole west na Asia ịmara ndị nọ ebe ahụ ịmara ndị west gụnyere na bia book n'ebe akwụkwọ ha ebe ha debere ihe ebe a because ha nọ na west I know how they reason ama m ka ha si eme ihe ebe a then based on scientific proof ọ bụrụ na asị na asị. So the science kwuru na that is na ịdị rude. The science kwuru go to China prison bupụta ha list Thailand bupụta list ama m ọsọ anyị nwa mụtara nwa na-apụ ọnụ ọsọ anyị nweke agba nke mbụ tụọ n'ogwe agba nke ịbụọ tụọ n'ogwe agba nke ịtọ tụọ n'ogwe ọsọ ogwe ka a pịara atọ ụmụnne m ọsọ ogwe ka a pịa ọsọ anyị ego anyị ejiro na prison anyị jiri everywhere make 80% of freedom na anyị mere mana ego we don't have the money so okay, what is the problem? Anyị ejiri ego we make the largest population in prison yard but we don't have the money ka ekwere ego akwa anyị enwere ụdị ego anyị ejiro ọwụhụ pawa ka anyị ji authority anyị ejiro ego anyị ejiro ọ bụghị akwụkwọ ọnị ka anyị ma adị mma polisi adị mma kọtụma. I need renaissance or the French changing of attitude and behavior ideology which is ordinary the philosophy the cosmology that we attain this mind to go beyond this lower vibration na-etinye anyị na nsogbu
this vibration where the problem na-enye anyị nsogbu. We need to ascend beyond this nonsense vibration. Anyị need ịpụta na this thing because this thing will consume us. Ọ ga-consume anyị as a generation. We go off with oge na-adịghị anya anyị ga-eme we stop existing as a human race. Anyị abụrụzie individual. Asị na enwere mgbe Igbo dị, asị na enwere mgbe Igbo dị, nwanne enwe ihe dịka politics. There is nothing like politics. People, smart people created an avenue to control the lower element. That is politics. Politics was created by higher element to control the lower element. You see, now if of them inyego ha a level, you got to go hard now. If you get how you become the victim, inyego ha level. But I want to create an avenue. It was a rush to become authority of the avenue. That should be your target. But no, you fail to do. Because of sentiment and emotion, you decide who is your enemy and who is your friend. That is lower vibration. Because already the smart and go consider in control. If you are clever enough, you should be the one controlled. So if you are victim, that means you are not smart. Nature abhors a vacuum. Nature abhors vacuum. So only they clever. Those ones who are clever will take the position. Fastest atom generate the fastest vortex. We believe in science and technology. That is who our ancestors are. Ancestors, I believe, all because of now they believe on science. If not be, only obuna ma science mana, anything obuna na vibrate high, na more occupy the highest position. Anything obuna na vibrate high, na me occupy the highest position. Nobody set the power. The intelligent people do. Intelligent people set the power. So if you are intelligent, you should be the one set the power. If you don't set the power, that shows you that you are not. You gotta go. So yeah, but if you when you just have sentiment and emotion, hey, that because they are. How come they get to the power? British. Why? So how come British get to the power? How come British become more intelligent more than you? But if you are outdated them, your ancestors taught them everything. Your ancestors taught them everything. How can they become smart more than you? Or they can British Maya. Can British man outsmart me? Can British man outsmart me? No. The answer is no. Because you people don't understand. Had it been what I am they can never get to even our toe. But because you don't go on something, grow higher, step higher, leave this emotion. Only emotion can lead only destruction. Emotion can only lead to destruction. Nothing more, nothing else. Can you use your brain wee chechiche? Ụbụrụ Chukwu nyere anyị enye ka anyị jiri eche echiche chepụta ezigbo ihe. Nwanne, ọ bụrụ ihe ọbụla ka a na-ekwu n'iro. Asị m udo dịrị unu ụmụ ibe. Na-ekekere ụwa. Ekekere ụwa. Nke aha bụ na ana Igbo ka ọ dị. Anwụ ana Igbo, ike ana Igbo, mmụọ ana Igbo. Asị m na ọ ga-echebe ndị Igbo. Na ọ bụ ndị Igbo ka anyị pụtara, ndị Igbo ka anyị chọrọ. Ihe ọ bụ na emixiri emixi, anyị achọrọ. Ihe anyị chọrọ bụ Igbo pure, 100% incorruptible, uninterrupted Igbo. Ọ ihe anyị chọrọ. Uninterrupted Igbo, ihe anyị chọrọ. That is anyị gaa ebe ahụ ya na-asụ Igbo. Ọ bụrụ iru ebe ahụ asịkwa a ga-asụ oyibo na ndị anaghị anụ Igbo. Or I got we are marginalizing, or we are zoning presidency. No, uninterrupted Igbo with ordinary being the philosophy of the ideology, educational system, everything ordinary. Oh, yeah, so ụmụ ibe asị m ka udo dịrị unu ka ọ dịkwa na echi mbọsị nta ịchụọ na owere nchi nsogbu adịghị ya dị n'ọkụ jiri nwayọ. Onye ụbọchị ọsọ ruru uju ije ga-eru ya. Ndị Igbo si na tata bụ gboo. Tata bụ gboo. Echi mbọsị nta ka anyị chụọ na owere nchi. Echi ka ekwubekwe ọkwado mmadụ na-ekwu ihe akpịrị na-afụkwa n'ofu oge ụfọdụ akpịrị fụọ ofu. So ka ọ dịba na echi onye ọbụla gbado anya unu ekpuzi na onwe unu anwụzina. Ọ ga-adị mma jiri na nwayọ. Ndị ọdịnala abịago. Ihe anyị bịara bụ Igbo mkpa. Ihe eji mara Igbo. Igbo bụ Igbo mkpa. Igbo pụtara Igbo mkpa. Anyị abịaghị Igbo mkpa nke eji mara ndị Igbo the savior, the master builders. Ihe ha bịara. Asị m ka udo dịrị unu.